This is Suvarnabhumi Airport departure side as I'm heading to Europe today, being 9th of July 2026. Of course, as I'm going, I'm still going with work because I need to read my students' um, independent studies, as I've not finished majority of them because there are about few number of them left. So I'm traveling with it. That is it. Yeah, this is Finland. I just landed. To God's be the glory. Hey, ha nwere were ka ị nọ n'elu nwa a na-anọ ebe anyị. Awa! Mmadụ ya nọ n'elu for 14 hours. N'ịda mmụọ. Anyị ga nnọkọta ebe a bụ ọkwa nkele ịpụ. O nwere onye m enye paswọọdụ ma ada ama m. Ibe karịrị akarị. Ololo onye. N'ịda mmụọ. Ndị ọcha emesiokwa n'ụwa. Na-asị ihe ọsọ bụ ibu Chukwu. Ọ bụrụ na ndị hawa mami basi wee lụọ nke enwe ebe alụlụ na mmadụ ya nọ n'ịda mmụọ. So this is Europe and this is Finland in preparation to my movement to United Kingdom. Normally, July, I often have time for vacations. We thank God. So, the interesting part of Finland is this is the 9 p.m. But you can see that the weather is still like the daytime. Can you show them the weather in Finland? Finnish weather. Very interesting place. But the point is that unlike our place, here is already 9 p.m. and then we are still in daytime. Thank you very much. Currently living Finland to Denmark. Yeah, this is Denmark. I came down from
from Finland to Denmark. So now to enter the bus. Okay, onye ije. Iwe erike. So, trying to enter Denmark, possibly from Denmark. I will be heading to UK. Vive Caleb. I missed the one on flight tomorrow. 8101. I miss the one on flight. I don't miss my flight to London. Onu mabogo. Onu mabogo. Ayo government house oka. Right na kwakwu abuka anya ayi certificate ayi. Ogosede. Bisa wa ndebo igba abo tere. Ogosede. Jaja abo tere quarters. Ogosede. You can get to and you can tell. Ogosede. Awe kwa na igba etin tell wata. Bo igba kamin na meka. O so chisi anwa. You can get to you can get to just by rotation. On na constitution on tell. You can get to I hope you go land o debo. O chisi anwa. Ndị ọrụ tụrụ ya bụ vite ntaja. Anyị mere election n'ime be anyị. Mesi election onye win ya bụ Christopher Ndebo. Igwe abụọ ketere. Elected igwe ka ọ bụ. Ebe anyị na-ekwu okwu ya bụ ka gọvanọ Soludo Chukwuma Soludo nwa mgba ahụ dịka obekọrọ ọgụ. Tekere ntaja. Ka ntaja na-akụ ọrụ ibe na-emebi na ntaja. Ka iwe certificate nye Christopher Ndebo. Ka o doziela anyị ntaja. Ya ka anyị na-akụrụ ọrụ na ka oke ntaja dị ka anyị mụ ntaja ahead. Ntaja gịnị ọrụ? Iya. Onu mabogo. Ọrụ na-esi na atụ egwu. Daru rinne. Ọbụla ka wachiri emele ka mmadụ dị ọjọ mmadụ maka ọgwọ dị ka Chuwu kalu wabe anula kwandegi chuwu kalu wabe anula kwandegi yo. Mungu baka na bagoto. Udele kala kana mapozo abokano bna ede aja na igbe odogwu o. Ogosede. Daru rinne. Presently, we are Thank you. So this is Heathrow. Is it Heathrow? Heathrow Airport. I'm just trying to collect my load and exit as I should be heading to other places. Actually, I took some time to get my load because I could not identify a particular place. Okay. Hola, Avia. This is Heathrow Airport, London. Okay, voilà, kale. Di beliza ma beliva.
Ndị be Eliza ama ebe elibe. Ito na mbụ ndị enwe ụzọ ka ị ga-esi bụziri m ụzọ ga-aga. This is King's Cross train station, London. King's Cross train station. Oh, Bajadala. Which one I go to? Oh, still on the King's Cross. Where should I follow? Abajadal. This is King's Cross. Oh, kalya. Okay, thank you. Thank you. Yes, right over. Okawaka kantabata bozo. Okawari. Anya nyo ne ke ndi disine nyo bani. Kede ku yesi mama na una atasara ni apo ni na duwa. Ya on to ni ya. Ai ko mo so ojula ka da juo na na eba nwere. Hey. Aka nka ya ta ide won wa ki e dike. Nka adu kere ko ka gova. Ka di ka gova. Na anya ni. So oga pa ni zuna abu ku apo ni ya. Adi rope eba ko na ka. Na anya ni te ya ba bu le. So boro mo ya. Yeah. Anya abiakwala mo na abiawo. Anya kele ke chuku. Ya alisa. Yo wa wezo. Nke a bụ ọgwụ ekwesịrị ịga na ngwụma ahụ eji abụ iluzie Ko ro bala. enwebazia ebe na ngwụma abụrụ bịa ọkọ bịa na ndị banyere
Nke bụ ọgwụ ọbara beetroot. Ọmaka mana ha atị mana ihe niile kpochasịa gị ahụ. Nsacha arụ na nsacha obi. Ọ bụ na ị mara ka esi eme ya. O nwere mixture of ihe blend ya. Ihe tinye citru, tinye garlic, the ginger, tinye lime. Lime bụ lemon. Lemon bụ lemon dị iche, lime dị iche. Na she use lemon, she use lime. Hey. Now this is the best. This is life. Combo. It is a John of Alagobalo. So you buy a London. Sorry. I'm from London. England. England. Stevenage, Hertfordshire. Yes. I don't know what I'm going to come here. I said I'm going to go. So, I am heading to Stevenage, where I'll take the train and start going to the Enfield, where the really event is happening. Because we would love to gather where the people are gathered. Macaron will end up going deep. Well, Igbo, then their DNA. You have to understand that. Igbo, then their DNA. Ever been an Igbo much Igbo. Only on an office, Igbo Koma. On a level, Igbo Koma. Abraham Madinja is a core, is a vocation. Thank you very much. Park there, and you can see a colleague of mine wearing this. Okay. So you get your taxi. How far is it? So it's just 2 or 3 minutes. Okay. Oh, yeah. At the Stevenage train station. About to get to the field of Igbo Festival Arts and Culture. Where are you going? I have to enter taxi to go to my train station. I just asked the taxi if I am going to pay or not. He said no, I don't need to pay. Just stopped to urinate because the taxi taking me is going far away and I need to urinate. And they stopped me somewhere in the bush because if we wait to a proper place there will be an issue. So I don't know where this place is, but the most important thing is to urinate. London. This is the kind of bush you get here. Very nice, very organized. Very nice, very organized. So look at the taxi there, waiting for me to urinate, and then I continue going where I'm going. There is even a gate. I ignored it.
Video now? Yeah, it's already a video. The way you want to snap. As well, look from Igbo community development children came from. So after this, you now look for a place. Amigo, this is your song. Please, Amigo, proceed. Yes, sir. All right.
Nggak biasa kan ini. Advantage Development Union in London and Ireland. This is our Ada Kalaka Chia. Abo Rita. Oh, come. Ada nke na-akụziri Igbo niile Igbo maka na ndị Igbo na-akwakọ kaba n'ozozi na asụsụ Igbo dị mkpa. Onya Burita. Kedu ihe aba project ga? Igbo book collection. O dejisụrụ akwụkwọ everywhere. Onye na-amara agụ ọmụta ọbụla asụsụ Igbo. Nke bụ iko dili. Connect ya. Nke bụ iko dili. Ogologo. Ka ndị nteje. Nke a bụlụ Chijioke ọ dị ka man ọ bụ so n'ibe a na-eme n'ọnwa ọ bụrụkwa na onye sị m nsogbusi anya mma egwu a na-atụrụ abụ bụrụ ụzọ ekenekwa m o wee bụrụ ike nga abụọ
I can go back. Yes, even can Washington with this in London. Sick of your so long as even Tage. Above an ayaga. Can go back. I can work you. Asran Varavana. Big one at travel blues. Oh, come. The Quan opium purum. Also now Europe or Europe, Canada or Germany. Go Italy. Ava bundi bidelo bodo ibai wa mana de jo bodo ibo nkai bidon Kenya ava wa boko abosiale awa bulo ga mba obi mbole eke na kwa mbu chike ko evuna I want to ju da chebe the current president of the European Union in London egwa na travel bluzo eke na kwa nge eke na kwa nge okay na talk I am a guy Siaga. I can only tell you about Zulu. Bazulu came, Ndi Boni Nan or Ebema. Ndi Boni Nan Ebe. Didn't tell you where one line. I will have the cats, it's a mere. I can go moon a band. And can wear Aquaman Tejabog. Aquaman Tejabog, okay? Abatawalenya. Adante Jamwell, Chile, other Eboa. On Yaka, Omacosi, where me are on of where. Asran Varabara. Ibonius Webido, Ibonius Webido. Diana Kanagi, Okaman Tejabog. Ochala, Pochatia, go out, go to Iva, Makua Mawai, and Asran Varavana. Egana travel bluzo. Did you get a moon? I can go and go Woman. Nam warrant Tejamos in London. About July now. July now. Nakanita. I could delete. Oh, God. I ain't been raised Avan. Now, Vacanaza. Oh, what it was. Never, even in a development stage. And kept very good. I don't want a chalacha. Asran Varavana. A good is a chalagueja. I won't even take a money now. Upon the fan, I know giddy. I'm a mogidi cobunica or obunica. When you open a tejan and banon, ya. Bacano and take a cop. Okay, Nello te by Nello to see a can acquang. Adam Madu. Darlin, no in a metiamma. O go see they have. We are working on Keto Logo no go. Vanna Meva, Vanna Neva name. A by a can moon. Teja box. More webbly myself, because that they are. I think they're going to travel blues. Oh, go see where they are. I can't go moon. On a London kind. Male Vibia. Male Male. Itu numezi kita ya naga. You see, these people are taking pictures. That time, ever चलो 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 That's for you because I am a Bundia and you must say that group and I join. I am it's a blank. What if I'm an
Check it, man. Ladies and gentlemen, I'm the head of publication and head of education, Lolo Blessing, O.P. Allison, Blessing Gallery. Wanyama, thank you so much for being a part of this. God bless you, we see you, we know what you're doing. Blessing, thank you, Ndobosi. Blessing, thank you for doing me, Mama. You got Mama no wow. Ogula. Nimkwere na aga no DJ nyene mego nimkwere o wempio biko fuala no muso ka mo huzo na process oyi meko mia abi bona ni balema ani do soni chakaberola London we for onye China city ha Willie onye special announcement ekele kwala me biko mommy na daddy Cordele ano mo delicate Hello London the lioness, I see you. God bless you. Hello London, Naga, no Bikono. Hello Development Union, Bikono. Biko MacD, where are you? MacD, come to the MacD, you're urgently needed at the sound spot now. Ever MC no, MacD, you're urgently. IG here because 2 lost children not here. And we have 1 lost husband.
This is Igbo festival, art and culture in London and Ireland. Every Igbo people gathered here. All the Igbo towns, they all gathered here to showcase their culture. And Inteja is included. Inteja above. Beautiful of the journey. And we appreciate the leadership of Inteja Development Union in London, UK, and Ireland. So this is Inteja Development Union, United Kingdom and Ireland branch. This is led by Jude Achebe, and here is Ikenga Bog. Ikenga Bog is here, and Aiko Dili. This is Peter Ozwa Ekwal, and then Jonebe, and this is Rita, the one that wrote this book, Dance Me Publishing Company. So he has written a lot of books, as you can see. Oh, niente, Jabo. Niente, la oponina. So niente, Jabo to level. Niente, German and London. I don't want this sequence, and I live. Oh, we've had a special about my time. You had a Vanilla, in the Arabia certificate. If the way goes. Ice cream to everyone. Precious, you can't sit down. There is no seat. Stop standing up from your seat. So if I want with them, you will be right with them. I will so Chica, you can go. Chief Dr. Emmanuel Okafo. This is Emmanuel Okafo. This is Monseke. Yeah. The one you got a chairman. Yeah. If I put on you, Devon, yeah. So, careful, Kegi. On your server, Kessia. I am Chief Dr. Emmanuel Okafo. Welcome. It's a more second. Okay. Chico, what will I have to be here?
Yeah, this is Yes. Side of. We're going out. Prof na nnukwu mmadụ ka ịbụ. Ihe akpọnwere ego m na-alaik maka ego m na-alaik bụ ego ụmụ ndị mmụọ. Ijele ebe m ga-anya ga-abụ ego tradition. So this is Pascal. Prof. I'm happy to see you. On there in Havana, Bangkok. Prof. I'm happy to see you. Prof, I want to almost, but I'll go to gym. Turn on Simba. Simba, anyway, I cancel all gym now because. Now last month I for wage in Thailand last year. Okay, look at that. I for last year. If my money haven't done for over 25 years. Chineke. Hey, what are they doing? I jumped, and it's not in Thailand last year. Yeah, man, I for briefly. This is Pascal from Abagan. Oh, the Abagan. Yes. The Abagan. Pascal was one of my students in Thailand, currently residing in UK, London. The girl don't know I'm more career about the wife, Just came. husband. You will not get The buy is seeker now. The buy is seeker. The girl get out on the Madame cover 9. Wow. So Pascal left his gym and important things to do just to come and see me there. Obodo Igbo a na-ekwe na-ekwusi ike. Si ife mmadụ nwere ike inye karịa mmadụ n'obodo Igbo a nọ anyị nọ. Time. Yes. So nke Ikenga Box for Washington DC. It's immeasurable. Telling you. Aka na-eme moto. Thank you so much. Aka na-atụta moto. I really do appreciate this. No problem. I will share my number with you. So. Yes, please. Anyị zụrụ oke. No, we are listening well. Thank you so much. No problem. Hey. We just gathered in London. This is the president of the Development Union, Jude Achebe. You know, you might need water. And we're just here to have some. Is that tap there? No. So there are some business. Talk to him. Okay. He's So, just to take the fish. Do you need cutleries? More? No, you guys fight. Do you need cutleries? Why more? Are we not going to finish this one? It's okay like this now. Come. Are we okay with this one? Come. We have to go inside and more Bro, You want to order now? Yes. It will take time, yeah?
Is it not enough? This is enough. No, this is enough now. So this is Jude Achebe. Kevo Tija can command. Chico criminal of your Peru. And there's Aina Vandas. This is Pascal. I coded it. And this is Kenga Bob. Controversial from DC. From Washington DC. There was an angle, very dark man. They were very dark dog. Even the Congress, Tani can a young way ton and Teja Bob. And don't we talk be Ken Ganted. And how we can get on. Bruce Goman said, and on the belly. Also, no one very na London na atọ ụtọ obi ka mụ na nwunye m kpaa ọkwesị njarala onwe m na mmụbụ chike n'ụka na eri nna anụ London ata ndị London bụ ọjị iweta ego na akpa ya ọdọgbu onye mma ọ mebụrụ na 20 pounds ka ọ na-eweta ma 10 pounds ka ọ chọrọ inye ifre na na-abịa ndị nwe wee jide ibe wee diflekt a na-akwa aka ya na London ka nnenekwa tiketi mma ndị shọ ọwa bụ na London anyị na-anụ ihe nwa na-abịa ebe a na ndị London stingy no ụdị a People's Club of Nigeria na ihe nwugolo amụ na nke na-ewuzi kịta bụ ụtọ ndụ imere a na-akapịa ịchọ kash bịa kash so na anyị abata ebe a ọ na-ebu m isi eri nya a na-akwa ata ya maka ihe na-eme ebe a amarụkwa na ibe anyị bụ ụdị nnekwu a amụrụ na nteje dị ụdị nnukwu a elu na nteje a na-azọ na-anọ ga na-ekwo mama abịa London ọ dịka ebute nteje ma anaghị na London ka onye ọ na-atụwe ike ihe a na-azọ ebe a ka mmadụ tụwe ike o wee dị egwu so emesịa nke emere ụnyaahụ esi ka ibi ebi ezuo ike emezi fonu m na-arị nke ihe ụkwa na-arị nke ya asị na o mere bụ si anyị pụtara bụ ebe anyị nwee eke ife dịzi m egwu ife dị m iche bụ na nọ na NBC ka ọ na-aza elekshọn ọ bụ na slogan ndị NBC bụ we no dey give sisi ineze ya na tebụl ịnwe amụ ife anyị nwee eke ma ọ na-egi ibu sisi ma ọ na-egi anya gị ka ihe eji wee bịa na-akwa tasị ya azụ ebe ọ bụ mgbe igbu mmadụ maka elikwe mmadụ ịghọtago so na ya bụ ife o buru m isi maka na njozi ya ete kedu ihe na-eme ibe a ọ bụrụ na njulesi na ọ na-ama m na nwanne m nwoke otego ọ lawara anya na ya na-akpa na gọọmenti haus Anambra steeti na ọ vụọ gị ya ụvụ na-arụ
na enwere need for change maka na onye ọbụla na-aga n'ebe a kasị line n'ụzọ ọ gbabara anya n'ụzọ otu ọcha ọ gara n'ebe ndị na-eje eje si ana o wee sị na enwekwa need na nyanwa gawagolo ebe a kasịrị line malụ na nke a bụ return nke a bụ go ka o jee kọwalụ ndị be anyị siba na n'ụdị a ka eji eme ebe dị otu mana ụdị aka o ji wepụta ebe a osikwa otu a ga-eme next week mgbakwa flight bịa London yes anyị na-eri ụdị a ma e kwuru mmadụ ibe a kwuru na ife kasị ife mmadụ ya enye gị n'obodo oyibo bụ time adị agbaka ya ma ụdị ego m sichiwe tinye na ife kasị ife mmadụ ya enye gị n'obodo oyibo bụ time ya eri ya nwa wee nọdụ na-eri na-aṅụ kedu ife kpata mmadụ niile n'anya kedu ife ji rapụ ife a na-eme this is the only day onye n'obodo oyibo ji esu ike gbochi ndị bịa mana ba rapụrụ ya maka gịnị na nwanne anyị nwoke a nọ ebe a bụ ife anyị Nweke honorable si pụta ka o mee gịnị ka o metụta anyị arụ ụmụnne na ndị be anyị siri a na-esi n'isi arụ ama ụtọ nsị mgbe na-asị ọkwa jos nwa ibe anyị bịara one day or 2 days ọ kpọpụtasị ndị na-alụ ọrụ ndị kwesịrị na famili va na webe soro anyị wee nọdụ wee na-eme ibe dị otu a ọ bụkwa anụ m isi mgbọ ibe anyị mgbe na-asị na nwanne nwoke nwa bụ ibe anyị na enwere ibe dị iche na mmadụ dị intelijent bụ nke oyibo nwee ibe dị iche na mmadụ nwere uche anyị o nwere uche anyị yes native intelligence o nwekwara n'uche anyị mana ọkụkọ niile abụrụ ọkụkọ na enwe nke a na-akpọ enwenu ịghọtara so mgbe na-asị na ọka anyị kenee ya nke e mere ụnyaahụ anyị nụrụ m asịrị maka ndị anyị na-akụ asịrị ime anyị nụrụ m asịrị ife o tinyegasị wee bụ na yes eripụrụ obe nsara ọtago wee tasịa ma bụ supu onye ekene m unu honorable ijebe ego o nwere onye ka taịm mmadụ adị ekwu ya correction 2026 nna anya bụ ihe niile na ebe dimkpa nọsi ebe ma nwaanyị ịghọta so mmadụ ịrapụ ihe ọ na-eme wepụta ihe nye gị taịm o nwerekwa ihe ego bụ major important thing n'obodo oyibo daalụ n'ụlọ Emeka na Igbo Day anyị mere ụnyaahụ anyị meli ọga ọfụma onye ọbụla witness enye many people ya abụọ gị na social media so ebe anyị wee bịa today sị ka aka ọrụ ibe anyị na-eme ije Naịjirịa abụrụ obere ije na nke nga kwuru okwu ihe mebirili nne ịghọta so na anyị bụ gawolu beyond even Nigerian space na need ka abịa ka enye some correction ịghọta because now nwere some things bụ onye ọrụ ebe ije debe ka ihe abụ debebe ịghọta so no abịa ka enye some correction ịghọta ka anyị gawa in the right path because na mgbe ụfọdụ ị na-agaghị na wrong path believe one on ya bụ ma mgbe a correct ịbụ right path ị agaghị ọtọwa gị ụtọ esi egwe n'ime ọbụrụkwa na ị na-aga n'isi so na ọnyanwa bụ ebe na-apụta ihe a na-asị ka nnoyi na nna ejefu Anambra State House of Yi constituency. Ijewego. 5 times dị n'oyi. Onye ọbụla na all hands must be on deck. Ịrụ Prọfesọ Imoka. So onye ọbụla Ikenga Opio London. I can know. Nnekwu mmadụ kwulukwulu akọsi igwe na nso ịna mmadụ kalịlị nna m ekene m unu so onye ọbụla onye ma ndị be gị ma nwanne gị ma ikwu gị ma ibe gị because na ovu onye nwere ike ịkpọta mmadụ 100 ịghọta ovu onye nwere ike ịkpọta mmadụ 1000 so na ọ bụrụ ovu osisi a na-emere abụ ọ bụrụ ihe ovu onye na ọtụsaba ozi ka ozi nwe gawa ka anyị dị chọọ na anyị lụrụ ibe anyị na-eje because ibido iwe na mishọn ga-abụ
Mali destination in her head because every other distraction. No, I focus on buying Nigeria. Can you learn this? Dalon, Can you arrive when no more only by Madma in the deals? If I do about when you're going to buy. And though you to know, one have to go to the local. The talk out, and I want to have rebate to law. We said that I know. Even just not supposed to say honorable work. Not the verb, no for one come to Pessia, the Joy Ben and the Pemete. Now, I don't know what about Nigeria. I like Remekitation of Never Local and Kennedy. Macanonia will lock my Nebby and will when I will release. Macanoco along with I believe I know you better. You when I am a caucus, can you go my book opposite? Often terrier. Even not talk about I don't want to go to you on our Tarano. Or the I am a buying, or you, my or no, and I don't do good. Makana we makele London and Caribbean in a channel or another. Or if I do a Bogotebe one of Nabana and another one. And I believe that Nabana are for big work. No, no, above. Whether when even the moment I manna now and now a Kusinaka. I rapon Kai say maybe before. I watch Yakata, Una Kanakai, Makata and yet Yosine. Macano won't develop to someone upon one sweat. But I love a lot of my good. I want to go the old way and I goes. One Akatasi and Onyango Lego, Onyango. In I live 10,000 away and yearly 1 month. And I don't pay. Manama dozeli kiki so na go 20,000 a day 20,000 a day every upon of them are now begging so create that I malik is and ever you work am always close na ka ku ji ko la ka ni wa bondo no ma ko le kesi me ka ya le slave na ka ko rate even ni na emeleme even when no na toro mo no wan ato me na ka di ba man Me and Ronald, man, or the government. They are not the government of Mali government. I am job. Kia Quay so, if I am a job, no now, they will offer more no Lucia and the band. And you have only so more than as I said, you never cool a mud. Macanonia Oru, Anagoro of the name. You will slave, I got over the name. Macane go over cabbage dead. When I'm one of Bonabosi, the best also going to go, also going to be doing the if I work and at a more of one of the log, who's really given and if we even we have to do some modern. So even the on the net better than support 1 year. And then I would do not to an end support 1 year. Open the ego clean well, support even in an email. And the bias no can not to what I didn't name it. The talk out, such a large I have just not chop on a dollar. Mamma, even though I'm support you, I can even when you're not a motor. We not to my bed when my mamma even but can my banner more than the next time. And they believe in open no general. No, I time. The Decanamoon, yeah, 20 Nkizi kuna asem ka nke na edu ni na bu ndị London ni na pampam bido na ka nwa aka ndị bido na nso aneke otu ogwe mgbe ya kulo na na ko balot Igbo senior agada otewo nini otewo mbudebe na SJ otewo tiyo ke wankwa adike makwa mgbewe na iko odili makwa mgbewe nkizi bna mu kele ko lulu nini because nyaavo unu gratuity nyaavo ibunu mere nyaavo irike yota ibunu mere nyaavo irike wepụta kwata ani wa ugada kwue wee si kunu host anyị nwa bụ ndị bịara abịa mụnwa Ikenga na Professor Imoka unu emekekwa unu bụ ndị London in a special way
Even I can deserve special commendation and recognition and gratitude. Makana, if I was somebody since 1993 or 94, then I ain't telling you, wow, I'm even the NDC about competence, character, commitment, and the commitment. If I was somebody got trust his character as a person, as a human being, I'm talking about somebody I've known for over 30 years. Know somebody, if you do a bit of it, or not working maka consistency, or not working maka competence, or not working maka character, or not working maka commitment. Oh, well, look at the one guy, and that is the kind of person I get trust to me with public office. Only your guy, BC and Evage, oh yeah, me. Oh yeah, we're really teen and the way we put on them, you can't get cognitive intelligence. Oh, somebody I guess you was. I ran and Tejana, and I see at the intelligence. I get on the or maybe Israel in a winning Canaan, it's an on Robert Babuna, we are Nayab. So if I am for somebody you can really trust, no guy, no places. And in Teju, we are why in evil politics. We are why in politics. I like it. No, we are why in politics. And if I talk it up somebody that is tested and trusted, Oga Abasia maybe yeah, this is where you put on one way, walk on one or do one way, moon digging around on West where Nabatani Pondibelavia. I know I had living man. She got an air. No one near I got a Disney support. No one in my own maximum support. I turn on the obvious via my new job about Mananti. I can have a word, David. Me, 100%. constituency under NDC. Don't worry about it. Oh, what about the campus? I can't remember which I know. Don't worry about exceptional situation. So if I be a level of I neck it. No, they might no. London. When the one in the Western Evo, on your mother, a boy is away. West Shed, he would be now. Macanante, I would over there in Amma. On when they bore, I'm not even doing a personal with the Nigerians. Or when they prevent the Japanese, so we're following another agenda. The first agenda, the project. So they went on level web, and they can no one night, but I worked on a London town and web the web, second you back off, they can only see Judah Chabet, Reverend. So I belong to the acting Government Union president today.
ndị executive na ndị nọsị n'akụkụ wee nọkwali wee mee ebe a na-emere mbụ anịkaman nọ n'isi ji na na-ekenekwa akọ n'obodo nke ga abụọ bụ esibe dịka Amerịka machala akwụ wee bata Ani ọbụrụ ọtọkọ. Ọ bụrụ ile. Ibe na-aghọta bụ na anyị bụ ndị nte ụdị nwe anyị nọ na ọkwado na pedal nke ọ na-eme na Anambra ọbụgodo bụ na London ka anyị decide ya wee natabazia pedal ibe obodo na-eme na Nigeria aja na London m wee decide ya wee chinatabazia n'ụlọ ibe anyị nọ ya ihe enwe nwere ụbọchị na anyị na-ekene nwanne anyị bụ Emmanuel Nweke wee na onye ekwu mkpụrụ ya natakwa nke iyi ikwe akwụ nwa so n'ibe mere na anyị na-ekene gị ịma kwudosiri anyị ike ọ bụrụ anyị kwudosi ike mụnwa ya kwudosi ike ebe nkwudosi ike nke abụọ bụ kwudosi ike ebe na egwu agawa ọ bụzi anyị ka odili kwudosikwa ike ebe a ebe na ndị na ndị nteje ndị ọzọ so chairman anyị kenere unu Reverend Jude Achebe onwere ọka anyị jedebe ya nọ mana anyị na-ekele ịma ka anyị na-agabazia maka na ọkwa na ọlụ ka imere anyị iwe ọ bụrụkwa obere ọlụ ọ bụrụ onye kwuo pandị ya adọta onye adọkwa ọzọ na nwere ebe ọlụ ka njedebe na onwe mana bụrụ n'uche na etu wee si okwu onye ụdị abụ ka ọ ya adị mkpụrụ ọgwụ ya yiri ọ seti ekịta tete ibe mmalịbo ya esi nyasi n'ọnụ nteje ajenda nteje projekti onye ka agwụdo anyị na ndị ọzọ na-eje ka anyị nwere eje onye adịba Dọkịta unu nwere ụdị mọtado nke upstairs mana bụrụ ka USA jiri agba transported bus ya bụ nke ha na-eyuze for tourist bọs eji agba ihe na US maka ọ na-eto ezigbo ogologo ya bụ by problem ebe
Okay, I go for the other side. This is a train station going to the airport, Heathrow Airport. This is Heathrow Airport in London, and I just checked in, about to go to the immigration control here in London. I am heading to Denmark, from Denmark to Finland. To God be the glory. I am currently in departure launch, but my confusion is where is the immigration controls where I can be stamped out? Does it mean there's no more immigration control or stamping out? I don't know. I didn't ask. Maybe it's my fault. I suppose I've asked. Let's see. Let's see. This is city center in Helsinki. Helsinki, Finland. Wow. Everything is here, right? Okay, this is Helsinki city center in Finland. I just want to look around and see how beautiful it is, because many people have talked about it. Helsinki city center. Very nice place. We call it city center. So this is city center. How about the other places? Look at the very nice. Is it a hotel or? Inside this one too. Wow, this is very nice. These two persons there. What does it resemble? Wow. And over there they have what they call a cathedral. What? Yeah, that I think it's over there. That is wonderful. So, this is, I'm still in the city center. I just want to look around and see how things are different from Bangkok, Thailand. And this kind of place just resembles Anu Savari or Victory Monument that we have in Thailand. Or this is Siam Paradise. You have been to Siam Paradise? Yeah. Does it look like? Siam Paradise. It's not so it's a very nice place. I'm very happy to be here. And then I thought it's nice structure.
Okay. So, we'll leave it. Yeah, this is the same city. It's there, yeah. Stockman Mall. This is a Stockman Mall in Helsinki. Finland. Even I heard they have taken more stuff now. They stopped it last year. So this is Irish pop. Is it for Irish? Irish pop. It's the brand actually. And the school fees here looks very, very costly. Very, very costly. See that club I was talking about, Irish pop? Yeah. And under this building, there are like 4 clubs there. Okay. Enjoyment. And in this building, I don't know if they still do this here. They used to do Afro garden, something like that. Inside here? Yeah, inside. There's open space inside. Oh, really? Yeah. It's open. This year, 10,000. Now here, this place is no area. There's no area. Obodo a na-alụbụlụ mma bụ obodo alụbụlụ mma. Now, 7,000. Before it was free. Obodo alụbụlụ mma bụ obodo alụbụlụ mma. So this bicycle, if you want to drive, you come and take it? No, it's private. Yeah. Anyway, why did they keep it here then? Because they provide the parking space. Yeah. The state provides parking space for people. The one they normally do, So that's why that yellow one. you see the yellow one is for commercial. So you unlock with the application. Oh, you have to have the application. Yeah. You unlock and you now take it. When you are done, you finish your trip and it loads back. It's like this Twister Auto. So then they will charge you based on that. Yeah, you already. Yeah, if you don't have a subscription, they charge you based on how many hours of mileage. Oh, wow. Maybe smarter. That is what I read. It's like KFC. This is their home. It's their own brand, finished brand. It's not important. Stockman. Wow. But I think Bangkok is more populated with people. Yeah, it's than populated. Your population of this place is like 1 million. It just is like, we are so many. No. They design it in a way that it will be congested. But no people. Bangkok is 9 million population. This is 1.2 million. Try. Not be smart, you know. Yeah, this is still in around the city center, and over there is a ship going to Estonia. You can see the ship there on a white. You may think it's an apartment, but it's not an apartment. It's just a ship going to another country, maybe Denmark, maybe Sweden, Estonia. Wow. Finland. These are my brothers and friends who came to see me. These boys, they are notorious. Yeah. These boys, if you are eating something, they will snatch it from your hand. What if you don't want to give them? They will just snatch it. They will snatch it. That's what I'm saying. They will bite you or what? They will snatch it with their claws. You don't even feel it. You just like soft on your hand.
Because I just fly lower and nobody's holding anything. That's it. I don't see another one today. These people are waiting for ferry. Small boat. So we must bring them to like island. The island is like they are refuge for war, within the state of war against Russia. You can go with bus tickets. Yeah, your bus ticket. Bus ticket. So that is the big ship, right? Yeah. Nice. Yeah. Like 100 trucks, big trucks. Like employed to the company is 150. Then it's another like 200 cars. It's very big. What if it capsized? Bigger than a home, than a building. This one is like hotel now. They have They have clubs. rooms there. They have They clubs. have rooms. Made in Finland. They have one of the biggest in the world. They are Yeah. known I for think that. what's the name? They made it into The princess, the biggest ship in the world. That's the Titanic. They made the biggest one. Yeah, I know. Well, what is the name of this river? Whatever. Is it ocean or river? So Melina. Yeah, So Melina. Wow. This is So Melina in Finland. Helsinki. And these birds, I was told, they can just snatch what you're eating. Whoa. This is great. Wow. So Melina, I will take you to Sweden, I'll take you to Estonia. Not a small thing now. And now I enter Finland. This is a ship. They call it Gabriela. I never see this kind of ship in my life. Wow. So which means it's just like condo. This is cheap. Look at that building. Yeah, you come to that place. Yeah. So people that don't use car, they go to that place. Yeah. Because I never go, That car. Can you see the ship? So if you don't have car, the tram This is not a house, this is not a condo, this is not an apartment, this is just a ship. I'm taking it from where I could, because I cannot move further. This is a ship, very long, tall, looking like a condominium. Wow, this is great. This is wonderful. This is wonderful. Wait, the people on top there, which means how do they? There will be a lift. No, staircase. There's staircase. There is lifts, but there is staircase. There's lift actually. My God. But everybody uses staircase. Like a condominium. Yeah. And there are rooms. Look at the children going out. There is rooms. Look at the rooms. They have rooms. Yeah. Okay, if you like say the ship, you won't come on, sir. When shall we reach to this level? We are not dreaming to reach. No, we are not. Wanna be the knights of the church. But we are the trained Catholics. This is Helsinki, a city, central city, and I'm in the Orthodox Cathedral.
You said this cathedral Lutheran or what? Orthodox, yes, yeah, Orthodox Cathedral in Helsinki, So from there I can see down there. This one, is it Muslim? No Muslim here. Yeah, they are all those Somali, but they are not allowed to have The church. Their mosque. They can gather in their home. Wow. These buildings, are they hotel or just where people are living? Most of them tourists. Hotel for tourists. Yeah. Wow. Is it not the water that we left? The river? No. This one is. Oh, this is another one? Another one, yeah. This is another one. Huh? That one. So the next time I come, I will just spend some time to move around this. Go to study. Go to study and look for a job. The point, I don't even know the job I would do again, apart from the classroom job. Apart from teaching. To be frank with you. I've not done it when I was younger. I think now I will do. Do I still have strength? Anyway, life continues. God. This is train station. Train station in Helsinki. Metro. Metro, yeah. It's metro, yeah. Oh. Underground. Yeah, the ground train. Ladies and gentlemen, welcome to Bangkok. Please remain seated and keep your seatbelt fastened until our captain switches the sides off. When opening an overhead locker, please be careful so that items don't fall out. You may not switch off the flight mode on your handheld device. On behalf of Finnair and the one Taking our bags and getting ready to leave the plane. Video now? Yeah, it's already a video. The way you want to snap. Video, you get interesting pictures. Remember? That's where look from. Igbo community look at you came from. So after this, you now look for a place.
This is your song. Please, proceed. Yes, sir. Nggak biasa kan ini.
na anyị ga-anọ fọfọ na mmadụ gafere n'iru ndị nwunye anyị eso n'azụ na ma ndị nwanyị anyị ezigbo ụmụaka na ụmụ nwoke anyị ga-anọ anyị agaba That's where I look from. Igbo communities look at you and came from. So after this, you now look for a place. This is your song. Please, proceed. What about the journey of Bolago? Okulora. So yeah, this is what I'm even not what could remember. I don't know about go to Maramu. And I don't know joy. What's it that that's a week worker? I don't bother. I don't know what. Mr. TV come Okulora. No, the child of my bag. They will be very good.
ni no maliti ke mo na tiki ke lugu ke mo mawu ukuru go nu dara ru sika iba kwa ko ya ni be boy ele ba mama budiga da ti be ku ele ba mo ro fle ku mo so le ku boy ele mo ka ro de ti mo be ku ni okay ti mo go te bo ro mu na be ga kwa na ma kadele ku ande gura bagasi we ga kamu ora za ka na Video now? Yeah, it's already a video. The way you want to snap. As well, look from Igbo community development children. So after this, you now look for This is your song. Please, proceed. Yes, sir.
Nggak biasa kan ini. quay mà đây còn cái tài nó không là để lên tiền bán nó buôn nó mà nhá nó buôn là như quên nó ibe me gibelo ọmọ ẹ̀sà àbọ̀ sí Thailand wẹ́ẹ́ bí ẹgbẹ̀rẹ̀ nasa àgọ́ nasa wẹ́ẹ́ bí ẹ̀jẹ̀ wẹ́ẹ́ sí DC wẹ́ẹ́ fly here for almost 8 hours wẹ́ẹ́ bí ẹ̀jẹ̀ nwa ka ibie onye ogologo mmụọ ọbụla na anọ na-eche anyị wee zuo
ọ bụrụ ndị oyibo basịrị na ọ dị free musketeers anyị zuru ezu gosiri na ibe anyị na-ekwu gbasara ibe nke na anyị jiri ya kpọrọ ihe ewu that we are serious about this. ọ bụrụ na a na-eme ibe ndị Igbo festival je wee na soro ndị obodo ndị ọzọ wee na-eme ya anyị wee gbakọ wesị identify ya ọ bụrụ okwu a m na-ekwubu na iwepụsị ibe niile dị m na-arụ na iwepụrụ nke dị m na I can be anything, I can be anybody. You can take it away, but you cannot take away the integrity in me. Obi bụ mụ aṅụrị, ọ bụ na o mezie anya the subsequent video ndị anyị agbanye unu ya abụkasị ibe